Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ families with marriage delay. Families with marriage delay. Nwere some families nwere history ihe gbasara marriage delay. Nwere family ị ga-eje na-abịa ha efu na nwaanyị mụrụ ọmarịcha ụmụazị down to earth. Onye nke bịa na temple na-ebe akwa the other time. Ọ mụrụ ụmụ agbọghọ ise mana ha ise aka kposa. The last one, they are about 30 years. No, ha nọ between the age of 30 to early 40s. Mmadụ ise kposa onye gị nwa ụka na-ele onye. Ada ekwu na ọ na-eme na-afụkwa ya cousin same thing na-emekwa. O doo anya na na no smoke without fire. Ọ bụrụ na ị na-enotu usoro ihe dị eto na family unu agbakwa na nkịtị ma na-enwe marriage crisis. Ị ga-adị mmụọ oyi mana ị ma adị mmụọ n'ụlọ ịgba na nkịtị. Ihe ndị a ka anyị ga-edeba anya ka anyị profile solution ihe ọ ga-abụ ọ na-eme na ihe ị kwesịrị ime maka niile idiri ka atọ gị na-abụ niile ịtọ ikike. Mana before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ịbụ child of the temple echefuna na Ana festival live September 15th. Atụrụ anya n'aka gị na ị ga-support that festival. N'obodo Igbo na Nigeria, whether ma ị abịa ma ọ bụ na ị ma abịa. Chat na WhatsApp ngwa ihe ị ga-eme. I don't want to focus. I want to ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and Cooperative Group. I might ritual I did why he carried 4 years. This is what you go in the temple to a go for could be a mad baby. So I can make it to the last of the month. Now, all the children issue in there. All the 3 prayer requests make token donation to support the ritual. WhatsApp number remains 0805 783 672. Now let's proceed. Isiokwu anyị bụ what to do families with marriage delay. Ọ bụrụ na family gị so na family na-enwe marriage delay, ụnụ na-adị mmụọ mana ọ na-adị mmụọ nụnụ. Mmadụ kwecha ụlọ nkwa ụlọ ozi ga-abịazi ebe anụ akụkọ abụ ya. In fact, onye nke nụrụ anọ nata. O nwere one family ntreti case ha n'oge gara aga. Family abụ family ụmụ agbọghọbịa kpụsa. Ifu nwaanyị nnefa enelebe ejeghị ọrụ wee mụọ ụmụ agbọghọbịa beautiful damsel 5. Mana nwere onye n'ime ha ajụrụ nwa ụka na-ele iwone. Even the other side of the family, their uncles, ụmụ ya kwa kpụsalụ na-emegide. Ụfọdụ n'ime ha sị ka ha mara na ha ga-eji ike aka ha wee break the odds. Ka ha mara na ha eji aka wee break ya. Ụfọdụ n'ime ha kwarụ jenye ha na nwoke biri wute ata emeghe ego. Yes, and as we speak today, mmadụ na-abụ try onye nke ọdụ ejego ya nwoke biri mụọ ofu nwa taa as we speak now. The man achụgụ ya na bia. Onye nke ọdụ gwajekwa mee the same thing. Ndị cousin ya ka ọ bụkwa na no break the yoke ka at least ka o nwee n'ime ha nọ n'otu ojekwa ụmụ ọnụ ụmụ na ada mekwa nwoke ebunata gị ihe si na ya chọrọ ya si na bịa pụọ. Ndị ọ dị efu na-enwe so many things na-eme ịmụrụ na o nwere some families ga-abụ nwoke ga-abụ ọbịa jụcha agha ese gị na ya na-ayọ ọyọ nwere problem mana mgbe ọbụla o kwutere okwu ma awe ma ihe na-akpọ expression of interest na ya bịara ịbịa nụ gị ma ọ bịa dọghị nkwụ n'isi gị biznes ya kolapsụ. Ịmara yes o nwere nwa agbọghọbịa
one time bịa na-agwa one of my secretary n'ọfịs then si ya na ụmụ nwoke ịtọ anwụọla n'isi ya. Yes, ọ bụrụ na gị na ya na-ayọ yi nwere problem, mana ụbọchị ọrụ iwe imeghere ọnụ iji eri ji eri ede wee kwuo na ya anụ ya wee tinye date ime adị ndụ karịa that date. Ọchị na o mere onye nke mbụ ofisi date ya kpọọ ndị befa gwa ha na ya abịa ụbọchị date wee sị ka ejee Lagos ka o jee supply ya ahịa natazie a week before the date e chuzuru. Ọ pụọ n'ụzọ nwa accident nwụrụ ya chena coincident. Emesi ọzọ mekwa after ya the boy for some years the guy tinye na ya ma eme gie date ya the boy can Easter ka ọ kalụ before Easter Sunday na Saturday a na-agba bọọlụ na agba Champions League ka o were galọn for nepa wụọ ka o were galọn were buru machine jee gbata fuel na free station ọpụ moto jam one express ọnwụrụ at the spot. Onye nke ọzọ kakwadonụ na ya ga-eme gịnị na ya anụ ya this guy ya sịkwa na ya na the guy wee ka anọ ya anụ ya nọ na the boy na-eji ugwu Awụsa ọ na-eji afịa n'ugwu ọ na-agba afịa ugwu Awụsa wee pụọ n'ụzọ ndị ori wee mee moto ha atak roziri ha atak gbagbo egbe the guy so na ndị agbagburu na ya moto o wee sị na ike awụ agwụgwụ ya. Mana ndị a niile mgbe niile ya na ha na-ayị nwere ọpọ mana ịkọ a na ka deti ịmadị ndụ karịa that date. Onye dị etu a ịnidịrọ ka agwa gị ihe kwesịrị ime na there is smoke no nwere fire on the mountain because no smoke without fire. Nwa agbọghọ nne nwaanyị abịa na ebe m ụbọchị a mmadụ 5 ụmụ agbọghọbịa beautiful afụrọ m ụmụ ya mana based on the mother m fụrụ anya ka kwụ n'ọkụ. Ọnụ nwere ụmụazị between 30 to early 40s kposanụ enwere onye nke wụ na-atụgo mmanya n'isi ya adịghị ekwu okwu sị gbaa nkwụ nọ imegoro ego nkịtị cha. Yes, wee kọrọ ha akụkọ maka the other family their cousins sịrị ka ha jee nụọ gbaso nwoke ka ọ bụrụ na enwere onye ihe eme na be ha ebu a natachago. Ọ bụrụ na ahụrụ ihe na-etu a na-eme na family gị bịa nso onwe onye ma ọ na-eme taa gị ya maka na ohe a nwere ike ọ bụrụ na o nwere nwata nwaanyị bịara ije dị emewuru sorry ya ọ bụrụ ọ nwere ike ịbụ kọsụrụ ya o wee place kọsụ na ya family kọsụ nwere ike ịkọsụ ya denụ enidiri igbuchi agba nwere ike onwe agba ọjọọ akara na ya ma ọ bụ na a ga-eme ihe nsubi na ya ma ọkwa na o nwere ajọ ọgwụ ndị gboo gwọrọ o nwere ike osi n'aka nna nna ha gwa ajọ ọgwụ wee were nwa agbọghọbịa emeden nwa agbọghọbịa torugoro ilu di wee were ya wee gwọọ ya bụ ajọ ọgwụ. Nwata nwaanyị anwa mgbe ọ na-asụ ude o wee na-akụ ọta na-ekwubi okwu so na a ga-emebi ya bụ ọgwụ. O nwere nke bụ na-emere nwaanyị bịara ije di megbuo ya na ya bụ ngwuru o wee place ka ọ sụọ enidiri appeasement so mana afa miri emi ga-determine kere exactly the root cause of that particular problem. Mana ọ bụkwa ma enwere danger ma nsogbu ọ dịkwa n'obodo ụmụ anụmanụ ọnwụ danger. So ịfụrụ ihe na-eto a na-eme na family na ịgbakwara nkịtị maka na ndị Igbo tụrụ si na ọ gbara nkịtị kwere ekwe. You must be angry when some certain condition is not palatable. Maka onye ya wee nyebi ya ọ bụrụ na ị gbara ịta wee sị na no there is enough is enough it will never stop on their own. Ihe mere something ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agba alụghị family emi chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem ekwere m na Chineke ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị ụnụ.